Igbo ekene m unu. Aka m bụkwa Nwaada Gineka Chukwu. Na ihe nkụzi m mere nke gara aga, ebe m kụziri maka ụda ume Igbo, na ngwụsị ya ekwuru m sị na ụda ume Igbo dị ụzọ abụọ. Enwere ụda arọ nwee ụda mfe. Ụda arọ bụ ụda ume ndị ahụ na-adị arọ na mkpọpụta, ya bụ e na ndị ọzọ na-enweghị ntụpọ n'ike. Ha bụ e, i, o, u. Ụda arọ bụkwa a na ndị ọzọ nwere ntụpọ n'ike. Ha bụ a, ị, ọ, ụ. Abịa na ụda ume, ụda arọ na ụda mfe, enwere iwu na-eso ha abụọ. Iwu a bụ na ụda arọ na-agara onwe ya, ụda mfe na-agara onwe ya. Ha na-abụ adịghị agakọ n'ofu ahịrịokwu. Ya mere, ọ bụrụ na ị chọrọ ide ahịrịokwu wee chọpụta na ihe izizi bidoro ya bụ ahịrịokwu bụ ụda arọ, ụda ume ndị ọzọ ga-adị na ya bụ ahịrịokwu ga-abụ ụda arọ. Ọ bụrụ na ihe izizi bidoro ya bụ ụda mfe, ụda ume ndị ọzọ ga-adị n'ime ya bụ ahịrịokwu ga-abụ gịnị? Ụda mfe. Ọmụmaatụ: ụda mfe: ahịrị, ụwa, ahụ. Ụda arọ: iwu, onwe, ihe. Ị gaghị ebido ka wee na ị chọrọ ide uwe, ibido u, wee, jezi imechi ya dee a, kama ị ga-ede e. Mba. Iwu a ga-enyere gị aka ịma mgbe edeziri ahịrịokwu edezi na mgbe na-edezighị ahịrịokwu edezi. Ọ ga-enyekwara gị aka n'ide Igbo. Ya bụ, ide Igbo, enwere ike ebe ị na-eme ọsịsọ ichefuo ndị ị kwesịrị ịtụpọ ihe n'ike. Ichighata ịgụgharịa, ihe izizi anya gị ga-ebu ụzọ gbaa bụ ụda ume dị na okwu a, ha niile ọ gakọkwara agakọ. Ụda ume niile dị n'okwu a, ha bụ ụda mfe ka ha bụ ụda arọ, ka ị gara dekọ ụda mfe na ụda arọ ọnụ. Ya, ịmụta ha na ndịiche dị n'ụda arọ na ụda mfe, ọ ga-enyere gị aka n'ide Igbo gị. Aka ga-afụkwa n'ụbọchị ọzọ. Anyị nwere ọtụtụ isiokwu anyị ga-emetụ aka, mana ka anyị were ebe a ka ọ dị. Ndewo.